Ece bonda ke bonda tala. Chuku Wandeze. Womena the special volume 5 for you. Ine Merora. Azabonini. Yamaka Swiss my man. Ojemeo. Jemeyeke jemeli. Ojemeno gari.
God bless you, my one. Thank you, sir. Honorable Uche Namchi. Alusi goye welugi welu mmadụ goye tulugi tuli pede mma. Alusi omo gombe yolo ye Uche maka Chukwu eyi. Ụbọchị olo togo gbogbo yo adịma.
The time we only just put the other way, and you make no matter. Let's set the direction by the master of the ceremony. My name is Nigeria. If they are saying that the money to proceed very easy. We are not in Nigeria, but when they follow the election, what do I like to do that? But all we have to know is all over Nigeria. When you win the 4 times, we are going to check any sky in the poor God. We jump with more than a little. Because we don't know why you're back. We're not going to break that. Any sky. People, I naturally this kind of crowd. Allow these people to finish before you come in. People, I know you to please a little pause. People, we want to hear from New Muibete. Yes, I'm from there. To do the movie around the world. Yes, very much you guys. All right. Thank you very much.
For a moment.
ọkwa. Nwayọ. Anyị bụ onye bụ asa. Alright. Watch and see. Thank you. People, every sky is in the air. Children of family.
Mai batal mau kan. Ogo, kendo tu mama. Gau chenna, ino kate kunyelo. Aba be no do. Honorable, ego off go kuna. Honorable. Anamu na enwe onya. Honorable my man. Okwa. So that's like what we
Ìpapọ̀ náà ló ń rìn ní oṣù. Lèkú ní orí lèkú ní orí. Anya numu na teze, mundu nume binye sobu, inu bosi, gori ike, monsi bebu, nebu ibe, aigafe, obuya kwa uwe. Oluwani memo, Oluwani magana, Oluwani memo, Oluwani magana, Oluwani memo. Ite money,
Uzamaka Okeke ọmụwa bụ ada ekwenyi Uzamaka ekwenyi a n'obu ana m ekene Chukwu n'ụbọchị nke tata ka Chineke si wee mee ihe niile ọ gaa n'udo na-ekenekwa Chukwu n'isi nna m bụ ekwenyi a n'obu n'ihi na ọ dụrụ ndụ ka Chukwu si wee chọọ na ọ bili ndụ ka Chukwu si wee chọọ ọtụtụ na mmadụ bụ na ka Chukwu si wee chọọ ka o si wee mee bikọsi mgbe ndị uwe lụrụ ya ọnwa ahụ ọnwụghọ Chineke dịrị ndụ ruo mgbe o ji wee nwụọ ana m ekele Chukwu n'isi ya wee na-akasịkwa ụmụnne m obi na-asị ha ka anyị biwe na Chukwu ma ihe niile na onweghị nke mmadụ ma na Chukwu na-eme ihe niile wee na-asịkwa Chineke nna onye ọbụla bịala ije a bịala akwamozu a Chukwu o ji wee dị ije ka ọ ya eji na n'aha Jizọs wee na-asịkwa udo dịrị onye ọbụla ihe ọbụla onye ọbụla nyere anyị na akwamozu a Chineke ya gbachiri ha mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Thank you very much. Ndị Igbo ekene m unu ọdịnala ekene m unu afọ mgbe Ogbuefi ọgọm si na chi onye dị mma David ọ dị nke mma tata ka anyị kpọrọ nna m oke osisi anyị kọrọ enwere bụ ezinụlọ anyị Ogbuefi Alfonso ụzọ dị mma nwa Chinemele onye a bụ oke mmadụ eji mara ama n'Ugbo ọ bụ onye chọrọ udo ọ bụ onye na-achọ okwu ọ bụ onye agbanyere n'onwe ha pụta ọbịa n'ọgbọ ịbụ mma ya ebe ọ bụla ịbịa ndụwa kpọọ ekweghị afọ nke ebe ekweghị
ebe ọbụla ịbịa kwa afọ ya onwe onye n'ugbo ya ahụ ya awesịra were mbọsị tata okwere ihe ugwu si aje nke ọma na ọ mụtara nwoke lekwere m n'isi ya mgbe ebe ọ nọ ama n'obi dị ụtọ ama n'obi dị ya nwere onye ekene n'ihu ndị ibe ndị ọgọ onye ndị frensi ndị ile ma ndị si Angola ma ndị si ebe dị iche iche ma ndị si Enugu ma ndị si Lagos ma ndị si mba South Africa ka abịa nyere ele m ụbọchị nke taata ekwere ihe ugwu ndị si Chineke nna gozie ha nwoke nnukwu ekele nna galụ nnukwu mmadụ oke osisi ejiri n'ugbo ọrụ bụ Tobi Okechukwu ekwere m ugwu obere nwa dịka mụ owezi na ọba nọnyere m ekele ndị n'isi ya ekele na aga n'isi ya bụ ezinụlọ ya wee sị na Chineke nna bụ onye kwudoro ya n'ọnọdụ ọnọ tata ga na-agwaghị ume na-enye ya ha akụ ihe nwe ihe ọma bụtagworo ezinụlọ anyị bụ ụzọ dị mma wee sị eto ọ bụtagworo today esikwo na-agawa n'ilu onye ukwu ya enwe ego onye nta ya enwe ego a sị na ofu onye nwe ego na famili ebuo ya aka Chineke nna afọ ogbefe mbụ ọgọm si na chi ka Chukwu si meele m ya so na-emere ndị ọzọ bikọs a sị na ihe oge ga emere obi adị ya mma ekpere m isi ha bụ biko Chukwu Chineke nna nọnyere anyị ka o si wee nye m ka o si na-anye onye ọzọ oge na disike bụ nke anyị ndị niile bụ ndị bịara njem a Chineke nna biokwa ha ama m na ma ndị si Anambra ma ndị si ebe niile dị iche iche ekpere m na anyị analụ n'udo na-enwere nsogbu ọbụla etu ka ọ dị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị amen. Afa nka bụ Ogbuefi Ọgọmsinachi Uzodimma David Ọdịkemma David Jotimako na Angola Prince and Metas original link and method David Maram na Angola. Thank you and God bless you.